People they see me, they shout, yo, yo, yo. Everybody shout, shout, God, bless me, this me, make me shine like this, yo. When I say kulu kulu, Papa and Mama kulu kulu, Papa like the rivers kulu kulu, Papa God they side you, side. When I say kulu kulu, my brothers and sisters kulu kulu, everybody when they are kulu kulu, Papa God they are side. Everybody else, I'm sorry. The way you make me feel, no be waiting I expect. Oh. My body they shake my well. Anytime you hold my hand, oh, like play, this your love don't enter my heart. Onye nwaanyị nọnyere unu biko kọọrọ na onwe na aka ụnụ na-agbalị kọọrọ na onwe na aka onye a ga-eyi bọnkịrị nọ na tebụl na-anọ na-atara m aka ote nọ na-arụ ọgwụ ote na guzo ka esi eguzo a na-atala m aka onye ataghị otu ibe ọ na tebụl na ihe mere nne m onye yi white ị na ha rice green ị na-eme gị anya oche gị na-eme pọshị pọshị nwoke na gị iri gị n'abalị na ọgụdụkwa eji pọshị eri gị a ga-eji mmụọ ọgụ dịrịkwa ajụjụ nna ya bụkwa propela a sị meghebedị lee n'ebe anakonda ya gbapụrụ meghekwe dịda gị na-erikwe keeki tupu emechala gị batide ebe mgbe ọ ga-emezi gị indide gesi ya it doesn't work that way egbe elu gbagbukwa ego mgbe ị ga-asa ihe ọbụla iritere iritekwana 9 months ya bụrụ nwa onye ọdọ dị ime ka e butere na gasịrị eboghị ya n'isi gbaji adị aka eke nke abalị sịgo pregnancy na are you get am na who get am are you mmadụ ya sawụda na igbe English agbanwee are you Ọ out of experience o mekwula m bụ ihe ọhịa ijiri jide m esmọs okay cover agụ up cover agụ baby ndị mbụ egbe eluigwe baby ekwelụ chara na m kọmpọtụrụ nwa mmechara m gụpụta chapụta gị ekpughe ekwere ihe n'isi gị so ya bịa wụrụ ya emecha ya nwunye m onye mpa m lụrụ mma ya abụrụ na enwere ntutu abụbụrụ isi tagbuo anyị isi ka e nwebụrụ oche gị banye gada mbilo onye ọcha ahụ siela anya nwunye m nọ my baby you're welcome oh how are you good my brother o metekwago ọfụma brother ma ọ gbakwara dimkpa ihe nwoke m sịrị n'ịntanetị asị nwa anwụnwụ m zuru m ike onye egbe gị kpọrọ ya kpọrọ ya taa ebe ma gị nọ gbagbuo onye gị m zuru m ike ee onye ọcha ma o nweghị ka ama na ma ọ dị ka wọ m ghalite tinye elu ote mkpụrụ anya m Krismas ebe ọ gụdara ahụ nkwoli elu ọwọ asị wado ọnụ ụgụrụ ka anyị nọ ikuku eji aka ebuli ele na elu ya ghere efufuroro otu ọcha ka ọwa ebe niile ga-achapụra ee nna m iri elu ihe ọma ọdụ onye anyị hụrụ ụnyaahụ ya na ekwusiri m ike nne m nọ eweliwe Dịka na anyị hụrụ gị na ya ụnyaahụ, ọ laala. O otu ihe a na-akọ ka ya na-akọ ka gị. Ọ depend the date. Dede nnọọ o, ewo nwanne mmadụ, ele otu i mere? Tebụl gị agbaala kasa, ọ bụrụ ṅụrụ ka ọ gị zụtara. Nwatakịrị na-akpọ chi osi obodo oyibo ga-abara onwe ya uru, gị na-anachi ya ego. Onye tụrụ gị natakwara ndị ọdọ nye ya. O wetu ụmụazị ibe gị na-eme. Enye ndị ebe, enye ndị Ehe, ebe. enyefe ndị ebe, enye ndị ebe. Maka ihe ma gị na-anata enye ma edi ya ha ka ọchị. Nna m ekwe m ekwe na nke. A na-esi ọ gara anata ọnwa Ọ ya. dị ọcha anata m cha Kwụsị ya enye. ịnata na-enye m. Isi Egbe eluigwe werekwa ọrịa ọcha ahụ ọ gara. ewere nwa ha ọkara mkpọrọ isi mgbe ọ ga-aga. Na-ekwukarị mkpa ewo. Nna m ịbịara. Onye gbapere gị? Ewu ụmụazị ala dị elu. Ọ Prince, Prince. Prince. Ah, iji ya. Prince gị na ma ọ bụ ga-ekwupụta. Nne nnọọ nọ. Ebe Prince inwe n'anya ukwu. Ụmụazị ogbede kọsara na n'ụlọ ehudo ha gị gaga ma bụrụ ihe ukwu ga-egbu mmadụ. Afọ taya. Ebe Taya, ụlọ taya. ya enweghị ihe ruru enyi. Ewu, ya o. Ọdọ mmiri Besaida. Mmiri Besaida ọ ga-ayọ na-abịala ya. Nwunye nwa m na-erutele otu esi ekele Obinna. My daughter's in-law. A ga-ara GS. My daughter's In-law, in-laws. come and take me. Prince nọ o. Oge maburule. Jisi ike ekpopụla ya nọrọ n'elu. Ọmebe n'elu. Oge ọsọ friends ka ha wụ. Ewu, friends ga-amụ ihe friends and friends. Maka ewe wisha anọ ya, e friends and friends. Hapụgodu wee wisha. Ọ wụ ta anyị na from this year anyị na-ele ote. Nke ị gbara fa anyị mara ma ọ wee wisha. Nwoke ebe ansa. Na wee wisha anọdụ. Nne m na aha gị ọwụnụ Dominica, ọ ga-awụrụ Dominica. Na wee Rufus. Nọ, ọ Ọ nne m. na-awa ọsụla. I nwekwere aha ị gbara ji bụ ọ ga-egbu Prince ala. Ewe aja eji egbu Prince. Ebe Prince ịla ala ndị apa ka mmiri mba. Hey, Igbo. Ewe apa m sị. Nne nnọọ, Ọ ọ. bụọla ajụ tere. Nne m mega birthday ọzọ taa. Eche m imere birthday na Cubana last week. New person, new birthday. All new man, new birthday. Na mmemme gbogbo. Birthday ga abala na Eche m Ọktoba ka m mụrụ. Akụziri ya mgbe ọbụla ma February iri o. Every month amụgacha ya. A na-amụ ya na 20. Amụrụ na 14. Amụ ya na 25. Ịsa amụ ya. Ebe na-eji amụ gị, ọ wụ asụsụ Igbo. Asụsụ Igbo wee ị ga-anụ Igbo n'abalị. Nne wig gị ọka na tụba wig ochie ka mgbe last year. Otu wig na ọ ga-anwụ gị n'isi. Ọkwa ya na-abara ozugbo. Onye eyite ọbụ onye eyite ọzọ ego ehi eke. Ka eyite elu ka eyite ala. Were uniform ị ga-efi isi n'isi gbara gị ya n'anya. Apịaja anya bam bam ka m itere. Dọkịta fixiri anya mkpịsị kwukwa gị otu mkpu. Ebe anyị bụ akpa egusi ga-aga hụte. Kewa akpa ọrịa. Akpa juus eji arụ ọrụ. Ebe dị ihe na-aṅụ ụfọdụ ụmụ oge agbakọje gị ego ha. Ndị ka ha aka mamịrị tụsasịa ihe n'ebe. Ọrịa na-agbada anya ọrịa. Ewu. Ọgbọbịa ka ụnụ mara na afọ ọbụna ọnọdụ ka afọ ha chọọ n'ụtọ. Ewu udu. Esi ihe n'afọ pụọ. Ewu ihe na-akpa afọ wekwedu udu. Na-akpakpuru. Ị batara? Hi. Sir, welcome. Hey, wepụ aka mmadụ naanị. Aka anyị nọ, aka ndị onye si esi aka a na-esi n'aka ama akpara aka. Na nnọọ, ekele, ejeje. Na nnọọ. Hey. Ụwa obi nkwume. Gbajie afọ niile m. Onye yi blu aga, onye nna m akwara akwa ma ọwụọ m. Ee, onye achịgara m n'ime ndị ya. Telo ga-eme ndị gị si n'ego oyi. Esi onye gbara akwụkwọ bọtụlụ m tụtụrụ. Tọtọ ga ha akpọ ma ha tụtụrụ m. Ekwe na anya aka m eriri ebe ego nọ. Bọtụlụ m tụtụrụ ndị ekwe m mma sị shọwụlụ ya hụrụ na ya ga-eri ples ike ndị ụtụtụ bọtụlụ. Ka m bụ edenụ ya ọ na ka mara ma ọ ga Madam daalụ. Ee, ọma. Ọchị ya wụ nnọọ. Ị na-achị ọchị obiọma na-ala. Ee, ụlọ mgbe a na-achị ọchị adị ka onye obede akwa. Ebe ihe di ya ga-eme nke ugbu a, ewu nwoke nwoke obiọma. Ee, ọzọ Igbo ndụ. Ee, nwanne m, thank you. Onye n'ọfere n'aka m ya wụ ụgwọ bọtụlụ m tụtụrụ atụtụ. Dede ngwa ndị ego m ji atụtụ m na nke ọ ga-esi mmadụ nwụrụ nke ọ na-arịa. Anyị so na ndị egwuru ala. Esi elili mmadụ kwụ ụgwọ. Ihe m kwuru na na 6 feet egwu egwu ma nweta nwaanyị mmadụ na-azụ ike na ndụ. Ike dede ya permission ọrụ ọtụtụ biko n'oge nwere ndị ọcha na ọtụtụ. Tọnarọ ba bara ihe bara one time ba n'ole. Yes, permission. Hey! A ga-eji eji anapụta m ya n'anya. Nnọọ, edelego only God n'obi gị, were egbe tụkwasị ya n'elu. Only God bute egbe nọ ya n'elu, ịgala agụ. Aha gị ọwụnụ mbele mkpụ, onye ị ga-azakwa ata ahụ ya wụ mbele. Oyibo chairman anyị nọ o kọpụ na-arịala nwa brief ihe ọ kọpụ ntị nọ o taa ọlụọla ga-alụ ọkụ kwebere gị nkwa tọ nkwa ka ekwere gị iri lasị ote. Lisi ndị o kwere nkwa ha kwa n'elu. Ee, nwunye nwaanyị kara o kwere nkwa kara ụlọtụkwa ụgbọ Ma ọ ebugharị kpọm. sọla ma bịa di. Bịa di na ngozi ka nwunye m nwaanyị. Jemima kwa. O kwere ọ nkwa. ga ekwere nkwa ma Ee, ka ya kwere. kwejisa ya oyi. Webụlala. Tọ nkwa ka ekwere gị ka igbupịa gị onwe gị oke alụzie gị ala ọ gaghị Gị akasị ga-akasị ya. iwe otu isi nye m. Chineke multiply ya ya n'aha Jizọs. Onye nwere ihe ọma si ihe ọma dị ya mma, ihe ọma mere ogologo ijikwa ka iji ala kọmpi ekwute gị oke ụmụ ahụ. Okay, chairman, begin grave. Amala ekela m aha. Ga ndị nnọọ o olee otu ị nọ ebe ikpu ọrụ ka isi arịdego maka igbu ihe n'isi ebe ị hapụrụ anya ị ga-egbu enyo anya bụ ihe n'isi ngwa ọbụla igbu ya nke ahụ adịdị mma, isi arịdego mma. Nwanne, daalụ. Ọ dị mma ka m lụọ onye Abụ ala. Onye ara. Ọwa sị bụ na mụ na onye a dị na nwunye ka ikwete ọwa kama m na onye m gbachie shie shie. Ọkwa ụdọ. Ọsị ịkwụ ụdọ. Shimshie nọ. Mma aga n'ime mmiri na ya lakpuo. Ele ihe ichere. Isi. Ele ihe ichere. Gị ma ha n'ụdọ na mma kwuru nke ụdọ. Gị ma kwuru mma ụdọ. Laịta gị ọfọkwara afọ ka ọgwọrọ. Onye weda onye na-agba ya ọkụ nne nnọọ o asị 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 iwu mebie ee mebie gị yichicha ebe niile ote n'abalị ị na-eyi ihe were some place oge ịmụ ebe ị na-esi agba ihe Ọ sị ime. ebe otu na-esi agba ha. Onye nwere aka mkpanye. Na-emetụrụ onye isi ukwu ebere gị na-akọrọ ya okpu. Ewu wig gị na alakarala wig gị na ote ya na-asa ya n'akụkụ n'anyasị fom jiri nkwom gị na fom. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m. Onye na-elo gị ilo ya, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Onye na-elo gị ilo ya, Chineke megide ya.